odogwu maka o jide onye nwanne ya nke ọ ga-eri ama akọ ya aka na-enyere obodo aka nkụ asị na ị ga-adị odogwu eji mara obodo ya obodo uli jigide ebube. Prince Walter Ogochukwu igwe anyị a na-esi n'onye nwere ibu bụ ngọ otu aka onye na-ekwu na o nwere ibe ọ na-eme maka na adịghị esi onye nwere ibu bụ ngọ nwa igwe anyị ba ofu nwe jiri kwela anyị efi ijele ekene gị nkụ odogwu nkụ ịgada nkụ ọgịrịga nkụ n'ime eme ọkwa ka onye si eme nne n'ụwa ka ekwesị akpọ ya maka na onye olili ga-abịa ụwa ọzọ ịghọtagolu aka na-enyere ogbenye aka na ọbịa ka na-akọwala ụwa onye na-anọkwu ụmụ ogbenye wee mee ya eme ọ bụzi onye ka na-ekwuzi nwanne nge m ntị n'ọnụ n'ịga n'ọnụ Prince Walter Ogochukwu igwe anyị ba nke izizi na anyị ikemo odogwu na Cambodia nkụ na Cambodia nkụ na Dubai nkụ na USA nkụ na Malaysia nkụ na Indonesia ọga kwata udogwu na n'ọkwa ụmụ ogbenye ọkwa n'ama mpụtụ nke dị n'ala uri n'ihe ala lokal gọọmenti ebe abụ ka odogwu si pụta ị na-anụ onumo odogwu ndị enyi ike m jide ebube birikwanụ President and Chairman O1 Nigeria Limited odogwu Founder and Chairman Board of Trustees Norris Farmers Ed Vision Foundation Ogochukwu nwa igwe anyị ba ọ ga-adịrị gị mma na gị bụzi CEO Oswell Oil and Gas Oswell Group of Companies onye nwelu niile onwelu mmadụ oji moto eme ọgọ oji anyị eme ọgọ oji kashi eme ọgọ oji alati eme ọgọ nkụ n'ibi na-eme erika ọ bụ ya ka eji akpọ gị odogwu maka na odogwu abụrụ n'ụga inemo mana ibe odogwu na-eme ka eji akpọ ya odogwu abụrụ ka inem ma kolikoli ibe ọ na-eme ka eji akpọ ya ọgwụ ọbara ụmụ ogbenye
ibi na-eme na ọkalịrị akali nkwụ odogwu kalịrị odogwu ịma na ọgada kalịrị gada ọga ndị ọga ewenyelu m gị aka ụmụ Igbo ha jụrụ m si ọ bụ onye bụ ọga ndị ọga nwọta m Igbo anyị ba ịma na Igbo odogwu ofu nwe jiri kwela anyị efi ijele ekene gị nkụ nkụ odogwu nkụ ịgada nkụ ọgịrịga nkụ nkụ n'ime ebe odogwu n'Igbo ọga ndị ọga ọgaranya ibe ya na-ebulu oche onye nwelu gị na onwelu mmadụ ịnụkwala ya nkụ n'Igbo ọga ndị ọga Igbo niile naba ama ya amanụ onye nwelu gị na onwelu mmadụ ịnụkwala ya onye ji gị na ojikwa n'ibe odogwu n'Igbo bụ isi mmiri ịdịghị ata ata ọga ndị ọga nkụ onye na-amara ọdị bịara abịa n'obodo agụba ma agụnyere ya ala Igbo niile ọ bụ onye ilo gụrụ ya nkụ n'ilulu elu ibe ị na-eme ka m na-ekwu ọgaranya na-enyere ogbenye aka ọ bụ nwa ogbenye onyelu ya aka ọtụtụ ụmụ okorobịa ka inyere aka wee kpọjebe obodo oyibo nkụ ekelu ụmụ ogbenye ndị lụrụ ụlọ kedu nke m ga-akọbazi ọ bụ ihe ka eji akpọ gị ọga ndị ọga nkụ ịma na Igbo ọga ndị ọga onye nwere gị nwere ibe maka na iso n'isi mmiri nkụ ịbụkwa oke efi maka na oge efi a na-ezo n'ilulo agụrụ ibe ị na-emelu ụmụ ogbenye nwanne m ọkalịrị akarị ọ bụ ya ka m na-akọwazi ịma na ọchịchị kwesịrị gị nkụ ịma na ọchịchị kwesịrị gị ọgaranya na n'ọgba ogbenye nkụ ijele ekene gị nkụ asị gị kpọlụ m ijele esikwa gị kpọlụ ya nụ ịma na ọgada kalịrị gada ọga ndị ọga ewenyelu m gị aka ụmụ Igbo ha jụrụ m si ọ bụ onye bụ ọga ndị ọga nwọta m Igbo anyị ba ịma na Igbo odogwu ofu nwe jiri kwela anyị efi ijele ekene gị nkụ nkụ odogwu nkụ ịgada nkụ ọgịrịga nkụ nkụ n'ime ebe nkụ kpọrọ m ijele wee si m bụrụ egwu ka njebe na nke nwanne ya ka ọ bụrụ n'anya ọ bụ onye ka anyị na-ekwu maka ya Chief Dr. Emeka Okonkwo nwada na-ayọ eze nke izizi na n'Igbo niile imonini ga-adị odogwu ịkara ike ekene udogwu ego na ị ga-adị na nkwụsị mụ kene gị ọkwa n'ama mpụtụ nke dị n'uli n'ihe a local government area na Anambra steeti ebe afụ ka odogwu si pụta n'ụlọ
nwata na-arị eze onye nwere gị na o nwere ibe imoni na gị bụ chiama Five Star Music ebe abụ ka isi enyelu ndị egwu aka wee mee ka egwu fa wee jee olu n'Igbo olu ekene gị ọgịrịga onye ji gị na oji ibe onye nwere gị na o nwekwara ibe ọkwa gị bụkwa chiama Five Star Mansion onye nwere gị nwere mmadụ imoni na olu ekene gị odogwu Igbo jiri dị ebube ọkwa abụọma n'ala Igbo niile akpọnyero n'imoni mana ọ bụ onye ilo na-akpọ n'ọbụ ya ka na-akọwazi odogwu karịrị odogwu ịgada karịkwala ịgada onye na-amarọ imoni bịara abịa n'ala Igbo niile nwata na-ayụ eze ojigi na ojifa n'ibe onye ọmịma n'Igbo isi mmiri maka n'isi mmiri ada ata ibe ada akụ ebe ọ na-adị imoni odogwu ịkara ike kene mi nkwụsị m kene gị yewu nkwụ wesikwa m ụmụ keneli ya Kingsley Okonkwo onye Chukwu nyere onu ọma odogwu asị na ọ ga-adịrị gị mma Kesi dịrị Mpopo Master ọ ga-adịrị gị mma ọkwa na-eme mpụtụ gị isi eje nke dị na n'uli n'ihe ala lokal gọọmenti odogwu ọ ga-adịrị gị mma Kesi dịrị Mpopo Master anyị ga-adị onye nwere gị na o nwere ibe nne mụrụ gị na ọ mụrụ nwa ibe ị na-eme erika dị Mpopo ibe ị na-alụ erikano onye na-amarụ gị na music industry malụ n'onye afọ na ọ bịara abịanụ isokwa na ndị isi Kesi dị Mpopo na ọ ga-adịrị gị mma nkwụsị m kene gị n'ogbu ịkara ịga na ịga adị uwe kenebe ndị Five Star niile na nkwụsị m kene ụlọ niile Five Star General ma nnukwu ma obele dị ya ibe unu na-eme bara ụba onye chiri asị m ya azeluo yewu Igba m ka nnaba akabọ ike duru ọ bụzi onye ka ọ na-ekene Chief Darlington Chimezie odogwu si akabọ ike duru ọkwa ebe abụ ka isi pụta ụwa odogwu ikalika nkwụsị m kene gị ọ ga-adịrị gị mma nna gị bụzi founder Faith of Darlington Foundation odogwu ibe ị na-eme erika onye na-amarọ gị na ọ bịara abịanụ iwe bụrụ CEO Faith and Sons Realtors odogwu ịkara ịka na Igbo eme ibe ị na-eme bara ụba iso n'ọga ndị ọga onye na-amarụ oge bịara abịa n'ala Igbo niile ọ bụ ya ka m na-akọwa ụmụ Igbo wee nụrụ onu nna gị bụ CEO Kasanimo Star and Suits International odogwu ndị bụ isi mmiri isi mmiri ada ata ọkwa ebe a na-enwe aṅụrị ọkwa ebe a na-ata ibe alụ onye kpasi ego n'ụbọchị oche ebe afọ wee gbala anyị wee zuru ike
odogwu ọ ga-adịrị gị mma ije na-akasamimosa na ị ga-abụ ndị lijuru afọ ebe ebe a na-ezuru ike onye nwere gị na o nwere ibe talenti chimezie ị ga-adị ike dulu ji ga-eme ọnụ oyi m ọ ga-adịrị gị mma na nkwụsị m kene gị ọ sị na ọ ga-adịkwa anụ gị mma ọkwa ị na-anụ wokokokoko ụmụ Igbo ha jụrụ m si ọ bụ onye bọga ndị ọga wọta m Igbo anyị ba ịma na Igbo odogwu ofu nwe jiri kwela anyị efi ijele ekene gị nkụ odogwu nkụ ịgada nkụ ọgịrịga nkụ n'ime